Good morning, please. Good morning. It's another beautiful day in Germany again. I am Panikwana on our way to traveling. Right in the meta traveling, we are a traveling blog and a lifestyle. What is greeting you. This is another place from Nuremberg, Germany. Yes, we are in Nuremberg. So trying to show you how the Nuremberg is like. Please have a look. Nuremberg. This is how Nuremberg look like today, live. Kaboko Munikyo, Kao Nuremberg. Nuremberg, Germany. Another beautiful city. Always come here for a tourist. Always come here for a tourist. Always come here for a tourist. I do want them. It's another beautiful day, one them. Another beautiful day. Kayak pan here. N'ọba Panikwana anyị nọ n'ije mgbe niile na-efolokwa anyị na-alaiki anyị nọ n'isiala anyị ego ọkọtago nọ n'isiala anyị ego ka anyị wee speta wee na-emekwa ife anyị na-eme ọkọtago n'ọnwụkwanụ na ntego nsogbu adụọ ekwe nchọkwa iri nri nchọkwa elachara ọnụ ntego no na-like kwa anyị ọkọtago nọ na-echọrọ anyị ego ka anyị ji wee na-agagharịkwa na-enyere ụlọ ọkọtago na-ewetara ụlọ ifeọma nke ahụ ka esi kwebiri agadi nwoke ka esi coffee making. Ọkwa anyị nwa na-egawalị anyị Panikwana always on the traveling ka anyị na-anọ ọkọtago anyị na-anọ n'ije mgbe niile
Oh yes. I no need jail. Na-enegharị anya na-alacha ọnụ. I guess I'm ka city ka ndị Hamburg dị. Nuremberg dị. The city of Nuremberg ifuru ya. Mana city ọ na-enwe master plan. Nnewi nwere master plan. Gesịnụ master plan Lagos nụ. Ọ na-akpọ city. Ka kwụ Nuremberg city. Efere ka esi wee lụ ya. City ọ na nwere master plan ya. Akwụkwọ nọ n'ebe na-nke sọn ya. O nwanne m. Ọmụ a na-egesikwa ya na Afro City.